isi mmụọ katanga ai mmụọ nwayọ azụ pete n'anya ka m gbaghị okwu omenala Igbo na-aghazi azụ na-aghazi n'ike ị na-anya na ụmụazị amarụgwo mmanwụ na-awazi n'aba ịbụ ọka nwata nwaanyị si bịa na-ekwuchalụ mmanwụ na-emelụ m ibe ndị otu ibe enwe ibụrụ o mere mmanwụ be m na o wutere m nji ekwuru nenebi ya maka na o riri mmanwụ ọnụ omenala agagba azụ na omenala Igbo na nwaanyị ekwesịghị iji tụrụ ọzọ agakwute mmanwụ chaa nwaanyị ekwesịghị ọbụdụrụ ịbịakwute mmanwụ chaa maka na mmanwụ Igbo nwaanyị na-eme eme omenala Igbo be anyị na ọ nwoke na-eme mmụọ maka na nwoke kwụrụ ọtọ nyụọ nwa amịrị n'ala Igbo na o ji ọhụọ n'aka maka na ọ bụ ọhụọ ka idide eji awa na ka na awa nkụ na anụ ọnụ n'elu anya na mma na ọ bụ nwaanyị nwụrụ ibe mere mmụọ mana ị na-eru anya ọgwụ mana nwaanyị na-agba ngara anyụ nwa amịrị ọkwa ịmalụ gwa amalụ ịma na iwe ọbụla gbalụ ngara ihe ọhụọ n'aka na ọhụọ na-adịzi ilechaa mana ka m jiri mechaa anya mara na aka ọbụla ji ọhụọ nya ya emesi mmanwụ ike ịma na ọrụ Igbo be anyị na nwaanyị a na-ama nzu kama nwaanyị awụọ nzu awụọ mana omenala Igbo ahagbuo nini onye ọgụ fụtazie nwaanyị amawazie nzu ịmakwana be anya na nwaanyị na-awazi ọjị n'ọdịnalụ omenanya na o nwere ibe ọ na-ahụ mbụtari owutebe mmanwụ be m ene ka o si dị ọ bụ ọka obi si dị m mmanwụ tata na maka ejiri nya nwata nwaanyị tebe ime nkakwụ ọmarị m nkakwụ enenezi anya nwa na ọmara igwe mmanwụ o wute m mmanwụ manya dịba ụmụ Igbo be anyị onye ọbụla n'elu anya ọhụma enwere ibe mmanwụ na-echara anya na be mmụọ wee kwukwuzieri n'ihu akwụkwọ okwute m chaa ị na-anụ ka mmụọ na-ebe enwere ibe egwu n'ihu akwụkwọ okwute mmanwụ chaa ewuri m ụtara mmanwụ ikolo eye ma agbadobezie na chi mgbede ejigbo enweburu ka ọ dị